ọzọzikwa na-eme anwụ bụ ndị Nollywood. Ndị Nollywood soro otu nsogbu anyị nwere. Ndị Nollywood bụ ha atịra fim ọbụla eji Igbo family system wee na atị eji dị otu eme gịnị atọ ọnụ ya upside down. Sọsọ ihe oche esemokwu okwu na ụka ọgụ bụ ihe ị ga na-afụ. Nnọkọta nnọrọ njube kedu ebe ihe ndị a na-emerekwa n'ala Igbo nke ntoro. O nwero steeti na-ebiriro n'ala Igbo. Ebigo m na Anambra, ebigo m na Enugu, ebigo m na Ebonyi, ebiri m na Abia steeti, ebigo m na Enugu na Imo steeti. Kedu ebe na-ebifero? Kedu ebe nsogbu niile ndị anụnwa ndị Nollywood anụnwa na-egosi? Kedu ebe ha fụrụ ya? Nyabụ na ndị Nollywood so na gịnị otu nsogbu anyị nwere. Mana ha chi out family system nke ndị oyibo ha eme gịnị? Ha eme ya ọbụla udo, bụrụ ịfụnanya, bụrụ lọvi